Obu mmadụ n'ike ndị omekome n'akwa ndị oke iti bụ ugbo ụmụ ofeke dibịa eze nwanyị Dr. Chukwuka dibịa Prophet David Yahweh onye amụma ndị Anambra na-achị n'abalị ikele agụ na-eche mba agụ na-eche Igbo udo ga-achị nọ Chukwuka dibịa agụ na-eche mba Chukwuka dibịa olisabiligbe biko n'uchebe Anambra agụ na-eche mba ime nnụma na nwanne na Jizọs na-achịzino Chukwu gọziri nna Anambra were wetara anyị gọva Soludo ga-achị n'onye ọzọ Anambra nwekwanụ ndị Igbo ji abanụ mbanụ Anambra nwekwanụ ndị odegwu ndị jere Amerịka London tụrụ ugonatanụ Prince Otto eze n'ugbo inosi moto degwu Yowizaza Zeko nwanne ya maka obi kụkwana imoni kesi nwanne m ndị Anambra jiri eme n'ọnụ ke maka bilọdụ nwanne frema n'abalị a APC elepre naanị Bishop n'Azọboro kedu maka Peter Obi kedu maka ọkada gidi Peter Edochie ndị Igbo ji na-eme n'ọnụ ọcharịsa ndị ibeto Ochukwu ike mba ndị na-ewu ji na banụ mbanụ si mara grupu ekwu m maka emeka ọfọnụ ọga ndị ọga agụ na-eche mba nwanne m Chukwu zọrọ anyị agụ na-eche Igbo bego nnekwa anyị zọba ime nnụma na nwanne na Jizọs na-achịlo ihe agụ na-eche mba agụ na-eche Igbo udo ga-achị nọ Chukwuka dibịa agụ na-eche mba